abụọ egwu abịala ka anyị unu n'ụbọchị taa ka a na-akpọ abọgụ nwa egwu iyo ndị otu egwu m na anọkwa ya ngwa ka anyị jee nakwa abọgụ nwa egwu let's go. Wagwa n'ọzọ nwa mgbagwo mụ na-egwu dị na onye bụ abọgụ ka nne ya na-azị ide ka nne ya na-aza na na-amalọ na ebe ama ya bụ ide anyị na-ekwu nwancha na-ekwu bụzi ndị Igbo unu na-anụkwa ngala ụra ikebasi bịa bụ naanị Igbo ndị Igbo a na-ekwu ibe nwa n'ọkwa n'igbo anyị bụ ọgwanị ka o si wee mee ya bụ abọgụ anyị na-ekwu onye mụtara ndị mgbagwo abọgụ idalụ mmiri galịla unu na-anụkwa akwụkwọ mgbada ya bụ abọgụ mụtara ugwu ụlọ na alịga nnama na malebe amụtakwulu ndị a na-agba ndị ntaja abụọ na mana na malebe amụtakwulu na ugwu ya ndị ugwu la na alịga ya gaghị n'ugwu ọzọ wee mụtakwuo mba ugwu ọgwanịnya mụtara ebe amụta wee mụtakwuo mma wụlụ ọbụ na-abịa tata n'egwu anyị na-etile elu abọgụ na-etisikwa egwu ike abọgụ anyị na-ekwu abọgụ na-emekwu dibịa ọbalatụle nwa dibịa alụsị ya bụrụ dibịa ọ na-eme ọ na-azụkwa abịa ọ na-akọ ugbo ibe jiwa mala abọgụ erika ilili ndị mmadụ ogogo ọzọnwe mgbagwo mụ na-akpara webụzi ndị kedo ntị ụmụnne m nkọlụghela ya isi wee mele wekwana ndị ọka nọ wejeli na ọkasatụ ka akpọrọ Igbo adabe wekwana ya ka akpọrọ Igbo adabe ya bụ na ọkwana ya inwe kobili egwu nwanyị ji ede n'ịdị egwu wepụta ọrịa nke anya ka ya na-agba ilili na ọmaka na mmanwụ aka kedu ntị ka m gwa ụlọ okwu ela anyị si igwe nwere egwu nye ka abọgụ kedala ụmụ ha wesiba n'oge eluo ka nke elu nwoke mma ekele unu bụ ọka aka alaka wenyele mgbakwa etimegwu wee were olu ugbo wee nye mgbagwo n'aka wee wele na azụmahịa wee nye mgbagwo n'aka ọchagwula ya ugili n'aka onye bụ na ịbịa na mgbagwo taa ndị mgbagwo na-aka ọrụ mgbagwo ndị mgbagwo na-emegbu dibịa ndị mgbagwo bụ n'etiti egwu ike ilili ndị ogogogogo onye elu ya bụ ntaja bụ
onye ntejeku tintejebaje tiwe egwu onye kwuru kwuru egwu mati onye ka ịbịabịa n'ọgwa n'ụwa bọbụ mmeleta mmalụ n'ezi na-atụ mba ukwu na mma nwụrụ ọba na-agba abịa n'ụlọ abịa nwa na-agba agba e were ụkaba abịa ndị Igbo akọsịa na mmiri ilili n'ogo ọgwa n'ọzọ mapụ na-agba agba o nwere ibe nnụrụ n'aka maka na onye atụsiri n'inu oje wee gọwala onye ọbụ ọbụ na ego ji lụta ndị ya ilele ndị ọmata onye otogede ibe ji wee gwuo abatala m na soshal midia okwudo bụ nwata nwatakịrị a na-akpọ eji enwe Igbo ka anyị na-ekwu o kwuru si na nne ya gwara ya ya na-agba ọka ọ bụ na olu ọka o jebe na nke mmeke nwa obodo na ngwulụba ndị be echeta ụya nwoke echeta ụya nwa ogwu oji ọwa n'aka ọ bụ na olu ebe anyị na-ekwu ibe oje wejila mmiri wee gwuola ogbu eze ọ bụ n'otizi ụwa a na-amala ebe akwa uwe ajụ ajụ ụjụ ọ bụzi agba enu nwe egwu ọkwa na-ememe oge egwu ji wee naba na maka na egwu ebile anyị na-eti ọgwụ egwu toreke ana m ọgwụ toreke egwu ajụkwala jelele dị ya nwa egwu agbala jelele dị ya nwa ọkwanụ ndị abụọ bụ ihe ndị ndedede nne m na nalụ onye egwu nwa bụ egwu anyị onye na-ajụ na nkịtị a na-amala ebe ama maka na ọgwa na ibe nna anyị ọgwa nne na nna onye na-echi ngo na-echi na nkịtị a na-amala ebe ama ụmụ ga-eji eze egwu ebili maka na ya bụ eze egwu ebili n'ọdịnala anyị mụrụ oge nwe mmadụ ka dịla egwu otisi egwu wee tie n'eze egwu ebili unu na-anụgwa anya bụ ibe nne obili Igbo na-amagbu ntaja obili Igbo tiri egwu akali nwenu mgbakọ na mgbakọ otie oche ndekwa egwu nne m ha na-amaleba ama kedụzi ka iji igwe n'ọbụ amoosu dị na ntaja bụ onye atụli imeghe ya ndị ji amoosu eche ọchị dịka na ọ bụ n'iju ọgụ ọsọ kemana ji wee jebe ama n'ụka wetuo nne gị ime n'ụlọ igwe gwuo ibe mala ibe nwe ya na ọleba ama wekwana mmanwụ na-agba ọzọ wekwana ọzọ nne m nwa ogo na-eji enwe Igbo ralị m egwu onye ụjọ na-apụtala ibe mmadụ mere nwanne ya imilikiti dịrị anyị na ba anabasị egwu nwa anyị na-edi n'anya na-amụrụ egwu dịbe anyị na egwu dịbe anya na-amala ebe ama wekwana ndị abụọ ụwa niile abụghị ibe wekwana ndị ọnụ obodo na iji wee chebe ọdụm ọsịsọ n'elu maka ije ndide egwu a na-atatala eze egwu n'akwụ a na-alụ wee eliwe onye na-egwula nwanne ya egbula onye ọgwụ ọzọ egbula onye wee naba onye na-anọ n'ebe enyi n'ozu o ji wee bụba n'ebe onye wee si n'ọbata onye ka mụ ji agwa
Ese alibegwu onye isile na mụ na-eme dibịa ụcha bebe dibịa ya begwu iwe chezo n'oge ahụ ọ bụ na egwu ebe nketa n'oge na nnekwu ọgbada egwu anyị nwoke ahụ ọ bụ na egwu na-enwe oge okoko ha na-amalite ịmawala bụ egwu arọ bụ na agụ n'onye amalite egwu Nwachukwu nyere ekwentị onye agaghị kekere oge n'ime ya elelele ndị na-eje ọma bụ onye mgbakwado sesese ka anyị nwere egwu ka anyị nwere onye ụjọ na-apụtala ibe mere oge nwe mgbakwado ibe onye na-eme n'ụwa ọkwado ego eji amanye ọbụ emeka mọga na nwa mgbe otu ọbụ ya ndị si na ọbụla egwu anyị na-aja ichi ebe eji egwu ebili dịka ga-emebi onegwu egwu maka egwu anyị n'ụlọ egwu anyị amatala anyị ichichi onye anyị gbanyere na mgbalụ onye ụjọ na-epụtala ebe mmadụ ọzọ wọ́n na-ekwu n'ọgwa na mmanwụ na-ekwu onye otubie n'ụlọ ọzọnwụ mgbakwa bụ mmanwụ na-agwa ara adego n'egwu egwu anyị ji eji igbo anaghị onye aka unu na-etizi n'ụlọ webebela anyị ngala nna ntọgụta ọrụ eke n'egwu m egwu ebile anyị na-etile n'ụka anyị na-etila onye ga-edo nte ya na ụlọ egwu m n'ọgwa na ndị mgbakwunye egwu anyị gwakwa na ụmụ abụ mgbakwunye abụ ụmụ egwu anyị na-etile egwu onye ụjọ na-apụtala ebe mmadụ mere nwanne ya ilili ndị na-ede ogo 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 gwakwa na mmanwụ na-abụ arụ gwakwa na ndị abụọ